We are one in the Spirit, we are one in the Lord. We are one in the Spirit, we are one in the Lord. And we'll pray that all unity may one day be restored. And they'll know we are Christians by our love, by our love. Yes, they'll know we are Christians by our love. We will walk with each other, we will walk hand in hand. We will walk with each other, we will walk hand in hand. And together we'll spread the news that God is in our land. And they'll know we are Christians by our love, by our love. They'll know we are Christians by our love. We will work with each other, we will work side by side. We will work with each other, we will work side by side. And we'll guard each one's dignity and save each one's pride. And they'll know we are Christians by our love, by our love. Yes, they'll know we are Christians by our love. Yes, they'll know we are Christians by our love. All right, that's it for me. Wonderful. Thank you. Thank you so much. To continue protecting their voices. See what I'm saying? See what I'm saying?
n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ndị chọọchị anyị ndewonu. Ndị otu unu mere otu ekwele o. Taa anyị ji ọṅụ na obi ekene gbakọ n'ihu Chineke ịchịrị ya aja otito maka ihe ọma niile nke ọ na-emere anyị. Anyị na-ekele ya maka onyinye nke ndụ, ike nke ahụ na mkpụrụ obi, onyinye nke ezinụlọ anyị na ihe ọma dị iche iche o ji na-achọ anyị mma. N'ụzọ pụrụ iche anyị na-echeta ndị a na Jamisa. Onye nke mbụ, ezumike mkpụrụ obi Ezinne Dorati, ezumike mkpụrụ obi Mrs. Joy Emeghalụ, na inye ekene maka onyinye nke Mmụọ Nsọ n'ụka. Ka anyị jirikwa ohere a wee tinye ebumnobi nke anyị na Jamisa. Ụmụnne, ka anyị kwado onwe anyị nke ihe ọma maka nnukwu emume nke Yukarịstịa dị asọ site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ụlọ mụ na mụ na-emeghewo m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ga-arịọ Maria dị ngọzi, Virgin ọkwụ, na ndị ọma na ndị nsọ niile, na unu ụmụnne m, ka unu yọbara m ose blụwa Chukwu anyị arịrịọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-duru anyị na ndụ ebighị ebi.
Otito dịrị Chineke n'elu kasị elu. Ka anyị rịọ arịrịọ. Chineke Onyenwe anyị, isi na amara nke oriri nke ụbọchị taa, idoro nzukọ gị nsọ na mba niile na ebe niile. Biko mee ka mmụọ nsọ gị bịakwasị ụwa niile. Mgbe ahụ i nyere ụwa ozi ọma gị, ka ị mere ka ike nke amara gị pụta ìhè. Anyị na-arịọ ka ị mee ka amara ahụ jupụta ugbu a n'obi ndị niile kwere na gị, site na adịnwe n'anyị Jesu Kristi hụ nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe ụbọchị Pentikọst ruru, ụmụazụ Jesu zukọrọ n'otu ụlọ.
Na mberede oke ụzụ dịka nke oke ifufe na-efesi ike wee si n'eluigwe jupụta ụlọ ahụ dum ebe ha nọ. Ha wee hụ ihe dịka ọtụtụ ire ọkụ ka ha na-ekekwasị onwe ha, nọkwasị n'isi onye ọbụla n'ime ha. Ha niile wee jupụta na mmụọ nsọ, wee malite ikwu okwu n'asụsụ dị iche iche dịka mmụọ nsọ ahụ si nye ha ka ike ikwu okwu. Na mgbe ahụ ọtụtụ ndị Juu ndị na-atụ egwu Chineke bi na Jerusalem, ndị si na mba niile dị n'okpuru anyanwụ bịa. Mgbe ha nụrụ ụzụ a, oke igwe mmadụ wee gbakọọ, ihe a wee gbaa ha gharịị. N'ihi na onye ọbụla n'ime ha na-anụ ka ndị ozi Jesu na-ekwu okwu n'asụsụ nke ala ya. Ibobo wee nwụọ ha niile n'ahụ, o jukwara ha anya, nke mere ka ha jụọ sị, ị nụkwanụ? Ọ bụkwa ndị a na-ekwu okwu bụ ndị Galili? Olee otu anyị niile n'otu n'otu si anụ ihe ha na-ekwu n'asụsụ ala mụrụ anyị? Anyị si mba dị iche iche bịa. E nwere ndị Peshia na ndị Media na ndị Elam na ndị si Mesopotamia, Judia na Kapadosia, ndị si n'ime Pontus na Asia. E nwekwara ndị si na Frigia na Pamfilia, ndị si Ijipt na akụkụ Libya nke dị Sirin nso, na ndị ọbịa si na Rom bịa. Ma ndị Juu ma ndị mba ọzọ, ndị akpọbatara n'okpukpe nke ndị Juu, ndị Krit na ndị Arabia, anyị niile na-anụ ka ha na-ekwu okwu n'asụsụ anyị dị iche iche, okwu banyere oke ọrụ niile nke Chineke. Okwu nke ozọburu ụwa. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Mkpụrụ obi m too onye nwe anyị. Onye nwe m na Chineke m, n'ezie ị nweghị atụ. Ị bara ụba n'ọrụ aka dị iche iche. Ọ bụ gị kere ihe jupụtara ụwa niile. Zidata mmụọ gị, mee ka ihe ụwa. Ọ bụrụ na ị napụ ha ume ndụ, ha ala n'iyi, bịakwa laghachie ghọọ ntụ. Ọ bụrụ na ị zidatara ha mmụọ gị, ha ghọọ ihe ekere eke, e wee mee ka ihe ụwa dị ọhụrụ. Ka ebube nke onye nwe anyị dịgide ruo mgbe ebighị ebi. Ka onye nwe anyị ṅụrịa ọṅụ n'ọrụ aka ya. Ka ihe m bụrụ n'abụ dị ya mma n'obi. Aga m aṅụrị ọṅụ n'onye nwe anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke Pọl dị asọ degara ndị Kọrint. Ma ugbu a, achọrọ m ka unu ghọta nke ọma na ọ dịghị onye ọbụla na-ekwu okwu site n'odudu nke mmụọ nke Chineke na-asị, Jesu bụ onye abụrụ ọnụ.
ọ dịghịkwa onye ọbụla pụrụ ekwupụta na Jesu bụ onye nwe anyị ma ọ bụghị site na nduzi nke mmụọ nsọ. Onyinye amara dị iche iche dị, ma otu mmụọ nsọ ahụ na-enye ha niile. Oke ije ozi dị iche iche dịkwa, ma otu onye nwe anyị ahụ ka a na-ejere ozi. Ọ na-enyekwa onye ọbụla amara igosi ike nke mmụọ nsọ maka ọdịmma mmadụ niile. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu ma bịakwa nwa ọtụtụ akụkụ ahụ, otu a ka Kristi si dịkwa. Ma ọ bụ ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu ahụ. Ebe ọ bụ na emeela anyị niile mmiri Chukwu n'ime otu mmụọ nsọ ahụ, anyị abanyela n'otu ahụ nke Kristi ahụ, ma anyị ọ bụ ndị Juu ma ọ bụ ndị Grik, ma anyị bụ ndị ohu ma ọ bụ ndị nwere onwe ha. Emekwala ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke otu mmụọ nsọ ahụ. Okwu nke Hosebro ụwa. Come, O Holy Spirit, come from your celestial home, shed a ray of light divine. Come, O Father of the poor, come, source of all our store, come within our bosom shine. You of comforters thus the best, you the soul's most welcome guest, sweet refreshment here below. In our labor rest most sweet, grateful coolness is in the heat, solace in the midst of woe. O most blessed light divine, shine within the hearts of yours, and our inmost being fill. Where you're not, we have not, nothing good in deed or thought, and free from taint of ill. Heal our wounds and our strength renew, on our dryness pour your dew. Wash the stains of guilt away, bend the stubborn heart and will, melt the frozen, warm the chill, guide the steps that go astray, on the faithful who adore and confess you evermore in your sevenfold gifting end. Give them virtue's sure reward, give them your salvation yours, give them joys that never end. Amen. Alleluia. Bum, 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 dun, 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 bum, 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 bum. Hallelujah, hallelujah.
of your faithful, and kindle in them the fire of your love. Alleluia. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Na mgbede nke ụbọchị ụka ahụ, n'ụbọchị mbụ n'izu, ụmụazị Jesu zukọrọ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ, Jesu bịara guzo n'etiti ha sị ha, "Udo dịrị unu." Mgbe o kwusịrị nke a, o gosiri ha aka ya n'akụkụ ya. Ya mere, ụmụazị ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu wee sịkwa ha ọzọ, "Udo dịrị unu. Otu Nna m si zite m, otu ahụkwa ka m si eziga unu. Naranụ Mmụọ Nsọ. Ọ bụrụ na unu agbaghara onye ọbụla mmehie ya, agbaghalara onye ahụ. Ọ bụkwara na unu ajụ ịgbaghara onye ahụ mmehie ya, agaghị agbaghara onye ahụ." Ozi ọma nke osebrowa. Otito dịrị Jesu. Taa n'ụzọ pụrụ iche, anyị na-esonye ụka na mba niile na-eri oriri ihe omimi nke otito nke atọ. Ndakwasị Mmụọ Nsọ dakwasịrị ndị oziọma, ụmụazị Jesu Kristi, ụka. Anyị amarala otu ndị Juu siri hụ ihe gbasara nzọpụta. Anyị amarala ihe niile mere na akọ niile akọrọ anyị ma oge Lent, ma oge Easter, ma oge Resurrection, ma oge Ascension. Ugbuazi, Chineke Jesu Kristi na-achịkọta ọrụ nke ya ọnụ site n'imezu nkwa o kwere ụka nke ewu inye ha onyinye nke Mmụọ Nsọ. A gwara anyị n'ihe ọgụgụ nke mbụ na mgbe ahụ ndị na-eso ụzọ Jesu ha ka nọkwa n'egwu n'ụjọ. Ha nọ nnọọ n'otu ebe n'ihi egwu ndị Juu, n'ihi na ụjọ ndụ ha na-atụ ha. O ruo ụbọchị taa a kpọrọ Pentikọst ka Mmụọ Nsọ dakwasịrị ha.
mgbe ụfọdụ anyị na-aghọtaghị ihe wu Pentikọst. Pentikọst awụghị mmụọ nsọ ahụ. Pentikọst wụ ụbọchị ahụ otu ndị Juu siri ghọta ya, n'ihi na Pentikọst pụtara 50th day after Passover. So the 50th day enwere emume ndị Juu na-eme, a na-akpọ ya the Feast of the Weeks, or ha akpọ ya the Pentecost. Ọwụ iji chetara ha ọgbụgba ndụ ha na Yahweh gbara na agba ochie at Mount Sinai. So every year after 50 days after the Passover, 50 days after the Passover, ha gbakọta ọnụ, ndị Jews in diaspora abịakọ ọnụ na Jerusalem rio oriri a. And it corresponded because the Passover was the time of Paschal mystery of our Lord Jesus Christ. N'ihi na oge ahụ ka kpọgburu ya. So if you also count it, na the same 50 days they were celebrating this their feast of the week in commemoration or in remembrance of the Sinaitic covenant. So all you may say now, all the ndị mba dị iche iche, ndị Juu bi na mba dị iche iche, ndị bịara maka emume a dịka iwu ha si were dị. Asị anyị oke ikuku bidoro fiewe, nke ọzọzi ire ọkụ adakwasị ha, nke atọ ha ebido sụwa n'ire. Ihe atọ apụtara ihe mere nwechara ihe mmụta na ihe ịtụ aka ọ na-enye anyị. Nke mbụ na oge ụjọ, ikuku ahụ pụtara na oge ụjọ, oge izo ezo emela gịnị agafeela. The wind of change, the wind of liberation, the wind of freedom. Ọrụ ma gị gụọ oziọma nke Luke chapter 4, ị ga-ahụ ebe ahụ ka Jesu kwuru kpọmkwem ihe ewu ebumnobi ya na ihe ọ bịara ịrụ ka ndị eji eji mee gịnị nwere onwe ha. So it's no longer the spirit of fear or intimidation, but we have received the spirit of sonship, being adopted as children of God, sons and daughters of God. So ọwụzi ha ụjọ, ọ ya mere ọwụla dị Pita, onye go na-ahụrụ Jesu Kristi ugboro atọ, mgbe ihe ndị a meweziri, ndị mmadụ na-anụzi olu ha dị iche iche n'ebe ha na-asọpụta ya, ha asọ dịka ndị a ṅụrụ mmanya. Pita eweji ike nke mmụọ nsọ ahụ kwuo okwu, nke o kwucheziri asị anyị, over 3,000 souls were added to their number. Ụjọ afọ ha n'ime. So nke ewu na okpukperechi anyị ahụhụ okpukperechi a na-eme n'okpuru tebụl. You must be bold, you must be courageous, you must be fearless, or else the world will humiliate you and will intimidate you. That is the kind of spirit that we received, that we are reenacting today, that we are remembering. So after today, ha gbasa mba niile without any fear. Sometimes mma na-echekwa otu ndị mmadụ si bịara anyị evangelize, the courage ha nwere bịa, ụjọ adịghị ha n'ime. It was still through the power of the Holy Spirit that we're able to succeed. Because the challenges and difficulties they face in our place, they also face it in every other place, even here. Even a mistake in ndị mmadụ na-asị na Christianity wụ a white man religion. It is not true. That's the greatest scam and deception you can give to yourself. It is not. So Christianity in any culture, it will Christianize the culture because it brings the message of salvation, the message of truth. It will show them the right way to worship God and to avoid idolatry. It is not against culture, but it comes to Christianize culture and remove those things that are not in line with Christian value or with God's value. Because in the Jew, just a Jew, they have their own cultures and tradition. Even till now, Judaism, so that is the mistake. Even here, in the Irish, they have their own tradition, they have their own, and thank God that you people are now exposed to see people from different parts of the world with their own culture, their own differences, their own religion, which is not Christianity, but they are still Christians. I got no law in Spanish one day, ma who had a guy, you bu ni hula, ma joy in hopper. Has some no culture,
Na omenala ha. So, but back there at home, especially the youth, and they see this concept of white man religion. It is no white man religion. It is Jesus Christ that we are proclaiming. So that was why they were able to go to evangelize people in their different zones and their different cultures, in their different perspective and orientation, and they still accepted the truth because it is the gospel of Christ. Agwa anyị nke abụọ na ire ọkụ dakwasịrị ha, that signifies power, ikikere oji na-abịa. No wonder they say that the word of God is like a two-edged sword that pierces the heart. And that is why sometimes when you hear this word of God, give me a guilty conscience. That is why people who do not want conversion do avoid the church and the gospel. Because immediately they hear it again and again and again and again, it will begin to disturb them. That is the power of the Holy Spirit. That is the power of the word. So what they do, they avoid church totally. They avoid the gospel message totally. And they begin to attack it because they don't want to hear it. Because certainly it will pierce your heart. That is the kind of spirit that God gave them. The spirit of courage, the spirit of power, and the spirit of sanctifying them. And in this sanctification, that is where the sacrament of reconciliation God gave them. Because some of that 9 years ago, okay, kwambe, I'm going to major. That won't be a problem. I'll provide you a remedy that the Spirit will still sanctify you in your vulnerabilities, in your weaknesses, in your imperfections, so that it won't be a hindrance for you to proclaim the gospel of God. Asisi anyị na ha tụrụ n'ire mba dị iche iche. It shows the unity and at the same time the universal nature of the mission of Jesus Christ. Na mpa niile dị iche iche na omenala ha dị iche iche ka ndị ebutere ozi ọma. So nzọpụta wụ nke mba niile, ọwụhụ nke naanị mụ, ọwụhụ nke naanị gị. Onye ọbụla dị iche iche ka Chukwu zitere ozi ọma n'ihi na anyị niile wụ ụmụ Chineke. So it shows the one destiny of human beings. So that is why mgbe ụfọdụ anyị ajụwazi n'onwe anyị nwa ndị Kristian nabatara ozi ọma. Gịnị mere? We profess one Jesus Christ, we read the same Bible, and we believe in the same destiny, which is heaven, but we are still fighting one another. We do not agree. When we see another person, we see the person as a threat. So where lies our unity? So the mystery of speaking in tongues is a mystery of unity in diversity. Against what happened in the Old Testament during the Tower of Babel. So confusion came, and now it is no longer the spirit of confusion, but the spirit of unity and peace. And no wonder Christ also gave us peace immediately after his resurrection. Abịazie n'ihe ọgụ nke abụọ, a na-agwa anyị ebe ahụ na mmụọ nke Chineke na onyinye nke Chineke dị nnọọ ka ahụ mmadụ. Aka nwere ihe ọ na-arụ, ụkwụ nwere ihe ọ na-arụ, anya nwere ihe ọ na-arụ, enweghị nke ka ibe ya. Ha niile na-arụ ọrụ maka ọdịmma otu ahụ ahụ. Na ọwa otu ahụ ka onyinye nke mmụọ Chineke dị. We are gifted differently. We are talented differently. But why do we use our gift to intimidate or suppress others? So Jesus is giving us a caveat. Amamihe o nyere anyị wụ maka ntolite ezinụlọ ya. Ahụike na ike nke anụ ahụ o nyere anyị wụ maka mwulite nke ezinụlọ ya. Akụnụba o nyere anyị wụ maka mwulite nke ezinụlọ ya. Whatever gift that you think that you have is for the growth and benefit of the church. So that is why sometimes when I come to church and see those doing voluntary work, I'm so much happy. And I continue to pray for them. Just imagine, ebe ndị niile na-akụ ịgba, ma kwa ya master, ma ndị na-agụ egwu onye ọbụla sị, ana m agụ ọ gbasara m, ka m jide olu m, ọ ka m jide aka m ka ghara ịkụ ịgba. How dull
ebe a ga-adị. But because we acknowledge that whatever we have been given, is given not just for our own good, but for the common good. So that is why that self-sacrifice is very, very important. And no wonder love, kindness, charity, they are all fruits of the Holy Spirit. So, ohere dịkwara anyị ịtụle uche anyị ile ma, is there any place, any aspect of life that we are using to harm others instead of using them to elevate them? Enwere ihe gbasara anyị na-eji emekpa ndị ọzọ ahụ, maybe because we are so much better in them and we think that it's an advantage for us to deal with others. That is not the spirit that God has given you. That is not the Holy Spirit working in you. So, ụfọdụ hụ onwe ha as gifted, even in the priesthood, they will begin to do their own things separately. Maybe they will begin to find their own ministry. Maybe they are given gift of healing. They will begin to present themselves instead of presenting God who gave them that gift. We are just provision unto others. We can't even account for a hair on our head. So whatever we have is just a rented stuff that we will still give up very soon. So I was so happy when I heard it, thanking God for the gift of the Holy Spirit on us. Because in baptism, we receive this gift. In confirmation, we receive this gift. Anytime we are receiving the Holy Eucharist, we are also receiving the Holy Spirit. And we are already manifesting the gift of the Holy Spirit, the fruit of the Holy Spirit. So do not wait when you begin to say blah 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 blah. I don't know how true or fake it is, but it doesn't make sense for me. And sometimes you see people who are doing that. If you see the depth of wickedness, insensitivity, then you begin to ask yourself, I thought this person was acting drama in the church a few hours ago. At least I would that na ndi ọwụla nụrụ ha na asụ asụsụ ha. At least no gị no Spanish, ọ ga-apụrụ Spanish uru. Gị sụọ Greek, ọ ga-apụrụ Greek uru. So that onye ha ma that na aghọta ihe na-akọwa mmụọ nsọ na-agwa gị na-agwa ya. So today, we pray for the universal church. And also we pray for those who have gone astray. Ụfọdụ so anyị bido ije a, maybe ha adago mba n'okwukwe. Ụfọdụ don't see any sense or meaning in our Christian faith. We also pray for them that the spirit of conversion will touch your heart. Ụfọdụ wụ n'ezinụlọ anyị ebe anyị si pụta. Ụfọdụ wụ n'ebe anyị na-arụ ọrụ, ndị na-agafe n'ụzọ. We pray for them because we all are image and likeness of God. That God may bring them back. And then I want in conversion, and then we more conversion, and then we more peaceful society. And then we more progress, and then we more success. Because ndahu wa abali dieko gachisa ngwa haha surani. Abali kwa nego nwa abali so peaceful. Amadu menoji direku. So we pray for those meneyako jidireku. As a buying Zubua was a war zone, a buying was buying category to the upper mother menoji war zone. So we pray for the conversion of such people, that they may join us and see the glory of God, that they may join us and bear the fruit of the Holy Spirit, that they may join us in this heavenly race. All this and more we pray through Christ our Lord.
ekwenyere m n'otu Chineke, onye kere eluigwe n'ala, ihe dum ha na-ahụ anya na ndị ha na-aga ya na otu
ekpere nke ndị kwerenụ ndị kwa ya kenye anyị ihe anyị ga-aza mmadụ anọ ga-edu anyị n'ekpere. Zambo Chineke na zambo Chineke na Zambo Chineke na zambo Chineke ekpere ime obi. Chetakwa obodo anyị bụ Naịjirịa maka udo, ịhụnanya na ọganihu. Cheta ndị ntorobịa ndị kpafugoro ụzọ. Chetakwa ụmụ gị ka ha jiri ike nke mmụọ nsọ na-etolite. Ọ dịgo onye ọzọ n'elu ụwa, ọ dịgo onye ọzọ. Ọ dịgo onye ọzọ n'elu ụwa, ọ dịgo onye ọzọ. Ewo, naanị Jizọs na-ero, naanị Jizọs na-azụ, naanị ya ga-egboro mkpa m niile. Ọ
ọ dịghị onye ọzọ. Ezi Chineke dị ike niile, ọ dịghị onye ọzọ anyị nwere belụsọ gị. Ya mere anyị jiri ndụ anyị, ezinụlọ anyị na ihe niile gbasara anyị wee tinye gị n'aka. Chedo anyị na-edu anyị, nye anyị onyinye nke mmụọ nsọ gị nke na-ekpuchi anyị mgbe niile, nke ọ ga-awụ anyị gbachaa ọsọ okwukwe a anyị ga-enweta ekpu mmeri n'ala eze gị si na Kristi onye nwe anyị. Onye nwe anyị, biko were oriri nsọ nke a. Chineke pụrụ ime ihe niile, biko nye anyị amara ahụ nwa gị kwere anyị na nkwa, ka mmụọ nsọ wee nye anyị nghọta zuru oke n'ihe niile gbasara aja nke misa, were kpughekwara anyị ihe niile bụ eziokwu ise na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenu Chukwu anyị ekele.
na-azọ ndụ, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa, si na Kristi dume anyị, onye rogoro n'elu igwe kacha elu, were nọdụ n'aka nri gị, bịa n'ụbọchị taa zitere ụmụ ya ndị o si n'ụwa ghọta mmụọ nsọ nke o kwere na nkwa. N'ihi nke a ka akụkụ ụwa niile ji jupụta na aṅụrị nke na-enweghị ube. Igwe ndị mmụọ ọma na ike niile nke n'igwe na-ekwe ukwe nke otuto gị oge niile, na-asị: Nna, ịdị nsọ ezie, so gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ, yikwasị ha mmụọ gị, ka ha wee họrọ anyị ahụ n'ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edinye n'ahụhụ ọnwụ nke o ji aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ụmụazị ya, na-asị: naranụ nke ya ihe na onye ahụ nọ niile nke abụọ ahụ nke a ga-edoro onye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ericha nri anyasị, o bụla iko nsọ, nyekwa gị ekene na otito, bunye onye maazị ya, na-asị: naranụ nke ya ṅụọnụ ya ahụ nọ niile nke a bụ iko nke ọbara nke ọgba ndụrụ ọhụrụ dị ihe ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imeri mmehie mmadụ, ka e were gbaghara ha njọ, na emenụ nke ya na ncheta nke ka anyị
nkwupụta na ihe omibi nke otuto anyị na-eme ha ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwenyere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta ntụtụ gị gbasara ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Leo na Bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwazie ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa taa ụwa wee keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube isi na Kristi onye nwe anyị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa taa ụwa niile. na-ajọ ihe niile, were ebere gị n'oge nke anyị site n'inye aka ebere gị,
ga-azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo nke m ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwa na nje anyị gaa, kama lekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Biko nye ndị ndụ uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Anyị dị ngọzi bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko were oriri nsọ nke a anyị natara nye anyị agamnihu, ka anyị wee nwee ịṅụ ọkụ nke mmụọ nsọ ahụ ihukwasịrị ndị ụmụazị gị n'ụzọ nnukwu pụrụ iche isi na Kristi onye nwe anyị. Otori Jesu, second collection. Otori Jesu, parish announcements. Next week, the second collection will be for air conditioning. We count on your generosity. We invite everyone to join us in praying the 1000 Hail Marys devotion on Saturday, June 14th, following the 8 a.m. Mass. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have 40 available. To reserve yours, fill out the form in the bulletin. We regret to inform you that in accordance with the directives from the diocese, the Sunday 12:15 p.m. Mass will be discontinued. Also, the 1:30 p.m. Igbo Mass will be moved to 1 p.m. These directives will become effective starting the first week of July. In addition, in accordance with diocesan regulations, the Mass stipend will increase to $20 beginning in July. Last week, an incident occurred in which a purse was stolen. We remind you once again not to leave any valuables unattended. Religious articles from the Holy Land on Saturday, June 21, and Sunday, June 22. Religious articles from the Holy Land will be on sale after each Mass. Proceeds will go toward helping preserve the shared sites. Please support this important mission. Please read Father's letter in the bulletin and pick up the tablet newspaper. Otori Jesu, ndị nna taa second Sunday of the month, so you come for your special blessing.
Otodri Jesu. Otodri Jesu. Ka ncheta na our general meeting ga-awụ on the okay, bikono. Our general meeting ga-awụ on the 22nd, Sunday the 22nd, ma agbasa Mass. We haven't fixed the date yet for the seminar again when our financial issues and health fair again. So I get fixed here soon, but we want to all, probably most of us agree on the date again, and everybody got be able to make it. On any birthdays? Of course, can. God of all creation, we offer you grateful praise for the gift of life. Hear the prayers of your servants who recall today the day of their death, and rejoices in your gift of life, love, family, and friends. Bless them with your presence. Bless them with the gift of the Holy Spirit, and surround them with your love, that they may ever enjoy happy years, and all of them pleasing to you. We ask this through Christ our Lord. Amen. Mighty God bless you, the Father, and the Son, and the Holy Spirit. Amen. Any anniversaries? Anniversaries? Any new graduates here today? In the August, I'm an again with the general one soon. When you graduate recently. Okay, Maka Okana and Sochima, they made graduation a few weeks ago. What did they give to us? The rent check? Yeah, rent check. But dear mothers, that's Mrs. Gochugu Martins and the Olamanna. And when I something after the Muna Sir Martins, but we go. So I was at church. I meet here. I was at church. I meet here in a parking garage. Is anyone worshiping with us for the first time today? Okay. All right. Otodri Jesu. Otodri Jesu. Happy Sunday to everybody. Thank you. Thank you, Father Christopher, for coming once again. We always. And thank you to Ngozi and Amarachi for serving at Mass. And then Mona Sister Anne, Chukwu Gozibanye, as we serve the Lord. Otodri Jesu. Happy Sunday. Eji m ohere a ekele Chineke maka ohere ọma o nyere anyị taa. Na-ekelekwa mmadụ niile n'ụzọ pụrụ iche, ọkachaka ndị kwaya, ndị gụrụ ihe ọkụkụ, ndị gbara odibo na ọlta, ndị kụrụ anyị ịgba, ndị hospitality, ndị mmadụ niile ma ndị ebu n'afọ, ndị niile nwetachara ekele niile.
na-asị ka Chineke na-agọzi unu ka ụbọchị unu na-ama mma ụbọchị ndụ niile nke ndụ unu. Ejikwa m ohere a ekene fada ndị delegati ebe a maka ohere ha na-enye anyị mgbe niile anyị bịa. Ọwụ naanị ekpere Chineke nke anyị na-ekpere, mana anyị ahụkwa onwe anyị ka ụmụnne, anyị akụziere ụmụ anyị omenala anyị. Ihe ndị a niile dịcha mma, na-asị ka taa mara mma site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Bow your heads for God's blessing. May God, the Father of light, who was pleased to enlighten the disciples' mind by the outpouring of the Spirit, the Paraclete, grant you gladness by his blessing, and make you always abound with the gift of the same Spirit. Amen. May the wondrous flame that appeared above the disciples powerfully cleanse your hearts from every evil and pervade them with his purifying light. Amen. And may God, who has been pleased to unite many tongues in the profession of one faith, give you perseverance in that same faith, and by believing, may you journey from hope to clear vision. Amen. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa kwụsịgo.